kwaya ka mo dija maka ni Igbo amaka kwaya ka mo de ko ni Igbo ni Igbo kwa na pata no tumputi ina no ke na ala bo maka ni Igbo ni fufu ko de na mba ma no de ire na Igbo bi ke umi Igbo ni ba danda ebi siga mi be bi ko ne tete na n'eziokwu Igbo dị ụtọ asụsụ Igbo mara mma nke ukwuu na-agbakwa elekere ya anọ kpọmkwem n'ụbọchị Tọzdee otu a anyị eburu oche na iwetara ụnụ nzukọ ndị Igbo ebe a ka anyị ji asụsụ Igbo yele eye wee na-adọwa okwu agba wee na-agbasa ozi wee na-ekwu ya dịka o si gbasata anyị na Naịjirịa. Anyị na-eji asụsụ Igbo anyị kọwatịa ndị ma ihe ekwe na-akwụ n'ụlọ ọrụ anyị ebe a ewee kọwachaa ụmụ isiokwu anyị wetara ha kọwasa ya ozugbo anyị agbapụ ekwentị ka gị onwe gị wee so wee tinye ya ọnụ mana cheta na ị na-atụ ya ọnụ ọ bụ asụsụ Igbo yele eye ka ị ga-eji wee na-atụ ya ọnụ. Afọ gị ga-abụrịrị afọ Igbo maka na ọ bụ ihe Igbo ka anyị na-eme. Abụ m Chizzy anyị ezuona maka na Amechi Ugwuele anọgoro ebe a nke taa dị o kwesịrị ka ị gwa onye ọbụla ebe ọbụla ọ nọ na ya n'olu m ugbu a ka ọ hapụ ya n'akara 9.9 ya bụ na Solid FM ebe anyị nọ wee na-eti eti maka na anyị ji ọkpụrụkpụ okwu wee bịa. Amechikenego ndị Igbo ka anyị wee na-agbapụ ya ọsọ. Igbo ana m ekene unu, ana m ekene onye ọbụla maka na unu mana anyị ezurugo anyị mara ka anyị ga-esi wee eme ya ka ọ wee dị ka o kwesịrị ịdị. Ọ dị ma unu anụgoro ya Amechi ọ dị ka anụchaghị ihe i kwuru ọzọ ọ dị m ka ị ga-ekene ha ọzọ. Ya masị Igbo na ana m ekene unu na ka anyị si wee bịa taa ka anyị nọ n'ọrịa ka anyị nọkọ okwu anyị ga-atinye ọnụ na ya taa ga-amịta ezigbo mkpụrụ na ndụ anyị. Ise ọ dị ma anyị ga-agbapụ ya ọsọ ozigbo maka na oge adịrọ. Na mkpụrụ ụbọchị 11 nke ya bụ n'izu a ka ihe dị egwu mere, ihe dị tụrụ ndị ụfọdụ n'anya maka na ewe na ndị nefugoro anya na ịdị n'otu ndị ndịda na ọ ga-ete aka na ọ gaghị ewe isi, mana apụtaziri na mkpụrụ ụbọchị 11 n'izu a n'ọnwa nke ise afọ 2021 a ọchị obodo ndị ndịda Naịjirịa ha niile bere so ofu wee zukọ na obodo Delta ya bụ na Asaba. Ha zukọrọ ụmụ Igbo wee kpaa alụ wee sio nke mbụ bụ na nke bụ eziokwu bụ na dịka o si dị na ha kwekwara na Naịjirịa ga-adị n'otu mana ọ ga-abụ n'eziokwu nakwa na ka eme onye dịka emere ibe ya na adị n'otu udo dị na ọ bụrụ ya bụ na ihe a na-aga nke ọma na Naịjirịa na ọ bụ ịka nwa mmụọ na-emegide nwa mmadụ ma ọ bụ nwa mmadụ na-emegide nwa mmụọ na ha achọzi ya na ihe a chọrọ ọ bụ ka adịzie n'otu na-achọkwa ka Naịjirịa ka e bụrụ otu. Ha wee kwụsịa nke a wee sio na ede anya dịka o si adị ugbu a na ndị oji egbe eche efi, ndị omekome, ndị ajọ ndị alụ na-ele anya dịka esi abata na ndịda na ọ na-ebute ọgba aghara dị iche iche, na ọ na-emezi na ndị na-akọ ugbo afụzi nri ha na-akọpụta maka na ọ bụ ndị aji egbe eche efi na-abụ ha wakpuo na ugbo ndị mmadụ ha emebi ya ọgba aghara dị iche iche achụpụ ha ebe ahụ, ọ na-ebute ọgba aghara dị iche iche. A wee kwuo na abụziri na lekoside na ndị na-achị ndị ndịda niile na Naịjirịa na ha achọzi ka a na-achịgharị efi ma ọ na-echigharị efi na ndịda obodo ndịda niile wee siri o na nke ka nke na iji ụkwụ ma ọ bụ chiri efi bata
na obodo ndịda Naijiria na-amachie ya kpam onye jikwa n'ụkwụ chịrị efi bata na ala Naijiria na ndịda Naijiria. Mana dịka o si dị, ọ bụ ofu ichie n'ihe gbasara iwu ala anyị, bụkwa onye ọchị obodo Ondo, kọwara ụmụ ihe a niile wee gụpụtara ya ndị mmadụ. Dịka o si dị, tupu Amaechi ati ebe ọnụ, anyị ga-achọ ka ịchọ ntị n'ala ka gị onwe gị wee nụ ya. Ọ bụrụ na ị naghị anụ bekee, ịkpọ ndị nọ nso ka akọwara gị ya, maka na anyị chọrọ ka ijiri ntị gị wee nụ ya dịka ha si kwuo ya. Hoha anyị batazie Amaechi na Izuchukwu Ebueke a na-adọwazi ya agba n'asụsụ Igbo ị ga-aghọta, maka na ihe anyị na-eme bụ nzukọ ndị Igbo. Mana dịka isiokwu anyị nke taa jide inyocha nkwekọrịta ndị na-achị ndịda Naijiria kwekọrịtara oge ha mere nzukọ n'obodo na Asaba dị na obodo Delta. Nkwekọrịta ha kwekọrịta ka anyị chọrọ ịhazi mezie ya, jụọ gị ajụjụ nke ga-etinye ya ọnụ, mana anyị ga-eje gee ka ha si wee kwuo ya na nkwekọrịta otu ọchị obodo Ondo bụ onye ichie n'ihe gbasara iwu bụrụ Rotimi Akeredolu ka o si gwupụtasị ya ka ha mesịrị nzukọ. Abụ m Chizzy na anyị na-abịa. Of the governors of southern Nigeria in the government house, Asaba, Delta State, today, Tuesday, 11 May 2021. At its meeting held today, the Southern Governors Forum reviewed the situation in the nation generally and focused on the current security situation, agitation and restructuring, prospect for interstate collaboration and partnership, as well as on the incidents of COVID-19 pandemic. Rising from the meeting, the forum agreed as follows. The forum affirmed that the peoples of southern Nigeria remain committed to live their normal lives, including pursuing various productive activities to a threat to food supply and general security. Consequently, the meeting resolved that open grazing of cattle be banned across southern Nigeria. 3. The meeting noted that development and population growth has put pressure on available land and increased the prospect of conflict between migrant herders and local population in the south. Given this scenario, it becomes imperative to enforce the ban on open grazing in the south, including cattle movement to south by foot. The meeting recommended that the federal government should support willing states to develop alternative and modern livestock management system. 5. The meeting agreed that the progress of the nation requires that urgent and bold steps be taken to restructure the Nigerian Federation, leading to the evolution of state police, review of revenue formula in favor of subnationals, and creation of other institutions which legitimately advance our commitment to and practice of true federalism. The meeting recommended that in view of the widespread agitation among our various peoples for greater inclusiveness in existing governance arrangement, the federal government should convoke a national dialogue as a matter of urgency. The meeting recommended that in defense of the sensitiveness or in deference to the sensitiveness of our various peoples, there is need to review appointments in the federal government agencies, including security agencies, to reflect federal Nigeria's overall population is heterogeneous. The meeting resolved to foster cooperation among southern states. 9. The meeting expressed concern on the continued deadlock for those of the expressed
perverse way and the chokehold it has exerted on nation economy being so fled from a proper work. So I remember them today. The activation and establishment of ports in other states. I must explain. No, like that. Promote socio-economic activities in the country. The meeting expressed concern on the economic implications So when they fight for them, when they suit, on the country, when you get issue, the people abandon. Okay, that guy, this boy. And state government comedian strategies for dealing with the Castro now. COVID-19 pandemic. The meeting Also, we are expressed great concern on journalists the everywhere. security challenge currently plaguing the nation and strongly urge Mr. President that Mr. President should address Nigerians on the challenges of insecurity and restore the confidence of our people. And lastly, the meeting expressed gratitude to our host, Governor Ifeanyi Okowa, for his generosity and hospitality. Thank you. Okay, so. N'eziokwu ọ ka ọ dịrị anyị na mma bụ nzukọ a ndị isi na-achị ndịda Naịjirịa mere. Ya bụ obodo 17 ndị isi a niile zuru na Asaba na Delta wee mee nzukọ a wee mechaa ya. Ọchị obodo Ondo bụ Ichie Rotimi Akeredolu wee gụpụtasịa ụmụ ihe a ha kwekọrịta. Ha sị ha kwere na a ga-adị n'otu na Naịjirịa, mana ọ bụ emewe ka e mere ibe ya. Ihe niile ekebe okike ruo nwoke ruo nwata ruo onye ọbụla aka na udo dị n'ọbịa ga-adị mma na eme ka a na-eke ihe si ka egbe ihe achọọ ka mmepe lugbo onye ọbụla. Ha kwucha okwu dịka nsogbu ndị oji egbe echefi na-eme. Ha sị na ha machiri ya. A sịkwara na ihe ga-aka mkpa ugbu a bụ ka egbe mechie ike wee jisie ike wee hazigharịa Naịjirịa ka ogbe ọbụla nọrọ na be ha hazibe ogbe ha. Ọ bụ na o so na ihe ha kwekọrịtara. Ha wee na-ekwu na ọ ga-aka mma ka onye isi ala gbachie mbọ ike kọwara ndị Naịjirịa mbọ ọ na-agba gbasara ihe na-eme na Naịjirịa na ka o si ada na Naịjirịa na nchekwa na-akwa afọ na kwesịrị ịnụ ọnụ ya. Ha wee na-ekwukwa na a na-atụ alụ na ọ ga-akakwa mma ka a họpụtakwa ndị mmadụ ka a kpakwa kpakọrịta uche tụkọrịta uche ọnụ ozugbo kpaa ka ihe si aga na ka a ga-esi wee na-ahazi Naịjirịa, ka a ga-esi wee hazire Naịjirịa ka onye ọbụla bịakwuo uche ya, ka mpaghara ọbụla wepụta ka a bịakwuo uche ya. Ha wee gbarụchie iru ike maka ka esi aha ọkwa ugbu a na Naịjirịa. Si na ihe na-ewutekarị ha bụ na ndị na-eche ndị isi na-eche obodo na ka esi họọ ya na ọ dịghị mma, n'agbanyeghị na ụlọ ọrụ dị iche iche bụ nke Naịjirịa na Naịjirịa na ka esi ewe aha ọkwa ọ bụrụ na ọ dịkazị ka ọ bụ sọ ofu ndị na ihe a na-ewere n'ọkwa na-alụ ọrụ n'ebe a na ha ikwu ha na nke a adịghị mma, na-ekwesịrị iwere onye ọbụla ka onye ọbụla soro na ya. Wee kwuo okwu ha kwukwara sị na ugbu a na ha ga-agbachi mbọ ike ịfụ na ndị ndịda ndị obodo ndịda na ha dị n'otu wee kwekọrịta wee na-eme ihe dịka ụmụnne, ka ha si n'ụlọ wee mara mma wee pụbazie na ma adịzi otu a ha wezi ike ka na-adịkwa mma wee na-abụzi ka ha na ndị Naịjirịa niile dị mma, mana ha ga-ebugoro ụzọ dị n'otu na ndị ndịda niile ka ha dị n'otu. Ha wee kwuo na dịka o si ada n'ihe gbasara ọdụ ụgbọ mmiri nke mere na ụzọ awara nke Oshodi Apapa na-akpọchi kwa ụbọchị na ọ na-afịa alụ ụgbọala isi ebe a, maka na ọ dịzị ka ọ bụ sọsọ ọdụ mmiri ahụ bụ ebe esi atụpụ ibu na-atụbata bụzụ sọsọ nke na-alụ ọrụ. Wee na-asị na ọ ga-akara mma ugbu a ka mpaghara ọbụla ka eje mepụcha ụgbọ mmiri ma ọ bụ ọdụ ụgbọ mmiri ebe ndị na-atụbata ga na-esi ebubata ibu ha n'obodo dị iche iche na ndịda Naịjirịa. Na ọ ga-adị mma
nke ukwuu. Ige ntị mara na ndị ọchịchị etiti na ha ekwu na agaghị eme na ihe gbasara COVID-19 a dịka o si ada ugbu a na-enwe ike emechikọtụrụ ngagharị ha wee kwuo okwu si kpakwa ya akpa nyekwa ndụmọdụ ha kwuru ụmụ ihe a niile wee kene onye ebe ha nọ bụ onye nabatara ha bụkwa ebe ha nọ wee mee nzukọ a bụ n'obi ọchịchị obodo Delta na Asaba. Ọ bụ otu a mana tupu ọ na-atụwa tinye ọnụ ndị ma ihe kwe na-akwụ n'ihe gbasara ka ihe si ada n'obodo na Naịjirịa na n'ụlọ ọrụ anyị ebe a bụ Amechi Ugwuele na Izuchukwu Epoeke ha nọgoro ebe a na-eji wee tinyegasị okwu ọnụ wee kọwasị ya dịka ha si fụ ya. Amechi, ndị ka ichifu nzukọ a ụfọdụ na aka na-awụ kemgbe ndị isi ndị ndịda mere nzukọ a. Ofu onye ka m na ya na-akpawa ụbụbọ ọ sị m na ọ dị ya ka agwọrọ ndị ndịda ọgwụ ka ha ghara ịdị n'otu, mana ọ dị m ka ọgwụ ha lụrụ na izu a na mkpụrụ ụbọchị 11 nke ọnwa ise anyị nọ n'ime ya. Ọgwụ ahụ ọlụọna ka ọ bụ eziokwu? Iche na ihe a ga-adịgide, Amechi? Iche na nzukọ a na mkpụrụ ọ ga-amịta mkpụrụ ọma wee na-aga? Daalụ nwanne m. Ihe anyị na-afụ na mkpụrụ mbọsị one na one gara aga, ijikwa gị eziokwu, o juru anyị afọ maka na ezinụlọ ọbụla nọ na mgbasa adakwu. Ndị Igbo wee kwuosi na ọ bụrụ na agwọ ma uru iso n'igwe ịdị n'otu ikpokọ ọnụ bara ha, na onwere onye ga-anọkọta ọbanye na obi agwọ nọ n'egbu agwọ, mana agba ọgụ n'ofu ofu kemgbe mpere mpe ka ọ na-adị na-agbawa m obi na ndị be anyị adadị n'otu. Ma mgbe a na-azọ ndọrọ ndọrọ ọchịchị obodo, ndị Igbo ga-apụta, oke pụta, ngwere apụta, efi apụta, onye ọbụla na onye maka ejeri mgbe a bịara zọwa. Ma ihe na-ewute m bụ na ọ bụrụ na ndị a na ha pụtara na ha nwere ihe a ga-eji wee zọ, nọ na ndị mmadụ tipụtere ha bụ mmọnwụ etiri eyiri akwa mmọnwụ ọfụma, mmọnwụ gba ọtọ etipụta mmọnwụ akwadoro akwado ka ọ pụta n'ụzọ menye ndị Igbo ifere ka fa ghara ịdị n'otu. Ndị Igbo ka ndị ndịda, maka na nke a ndị Igbo akwụrọ abịazie na ndịda, ndị Igbo gwara na eje. Ndị ndịda anyị na-ekwu bụ ndị Yoruba, Igbo na ụmụnne anyị na Delta. Mgbe ha nwa Chizzy, achọrọ ka ịfụ ka ya si wee dịrị. Mgbe ha nwa ihe na-eme ndị Igbo erubeghị ebe ndị ọzọ. Ịma na Chizzy, ọ bụrụ na agụụ na-agụ mgbe iri jugo afọ, ị na-asị m bịa ka anyị gwuo egwu, bịa ka anyị gwuo egwu, na-asị gị na m ama egwu nwa egwu maka na enwetara m onwe m, o nwere ịma egedu m ntị. Mana onye yi akpụkpọ ụkwụ ma ebe ọ na-apị ya, ebe ọ na-afị ya ụfụ. Ihe na-eme ndị Igbo, ọ ngụchapụ ndị Igbo, ọ ịkpọ anyị n'ụzọ, ọ ịjụ na anyị ihe na-eru ibe anyị eruru anyị, ọ mmegbu, mmekpa, ihe a niile ka a na-eme ndị Igbo. Maka na ịma na nwa ogbenye a na-emegbu, ndị bịa na-afịa ha ma ya afọ ọ na-ata ganye na ha na onwe ha afụ ihe ha na-afụ. Mgbe ha megidere ndị Igbo, o wee bido banyewe ebe ọzọ, banye ebe ndị Yoruba, banye ebe ndị South. Ndị mmadụ wee mara na ihe a na ọ bụ na anyị achịkọrọ agbọrọ nya nwa mmiri bụ agwakọrọ ya ọnụ ọmaji ofufu, anyị wee mata na kemgbe ha kpacha ha bịa kwuwe sowe nọrụkwa n'ime na ha nọ n'otu wee na-etiwa ndị be anyị. Ọ dị mma, dịka isi kọwa ụmụ ihe a niile ka anyị bịa gwebezi ihe ha kwekọrịtara. Nke mbụ bụ na ha ka kwekwara Naịjirịa. Mụnwa Chizzy kwekwara Naịjirịa, mana anyị ncha na-ekwu maka Naịjirịa, nọrọ ofu ebe kwuo maka Naịjirịa ka onye ọbụla mara na eme nwanne ka e mere nwanne, obi adị onye ọbụla mma. Ọ dị mma, ọzọ ha kwuru bụ na ha machigo ịchịgharịrị efi.
ịchịgharị efi ndị oji egbe achịgharị efi mana ihe a na-ekwu bụ kedu iwu ha ji hibe ya maka na oge ndị amere na Yoruba ha agba iwu ha ji hibe ọ bụrụ taa ka ebidoro dịkwa mana ana m achọ ịgwa gị na mbọsị na-abịa abịa n'ihu na ị ga-afụ ihe a ga-eme ka o wee bụrụ maka na ekwugodu ụdị okwu a na mbụ ka ekwugodu ọ bụ na ekwuo ndị mmadụ anyị nwa bụ ndị ha na-achị ga-asịsị ha ka eduzi ebe unu du anyị eje o nwere ihe a na-ekwu ha sịrị si achịgharịzi n'efi ka anyị fụ ndị ịfụgo o nwere ndị Fulani na-ekwusị kedu onye nwere onye mfụrụ na-ekwusị gịnị mere ndị gọvanọ ga-eji wee kwuru dị okwu a ma ha gwarọ ndị Fulani kedu ihe kpatara onye na-achị bịa ga-eji wee chọọ ndị ka m were ya dịka gọvanọ na-achị Kano ọ chọọ ịmachi ha machiri mmanya ire mmanya na-aba n'anya na Kano mgbe ha kwuru na ha ga-amachi ya ha bịara gwa ndị Igbo na ihe ji wee na-ekwu ya bụ na mba ọ bụ na anyị mere obodo a steeti ọbụla enweghị ikike idobe iwu etu o si wee masị ha ihe niile ọ bụrụ na iwu na-achị obodo na adọrọ m mma mmeje ebe anwa izu obodo dị na ndịda ọkwa 17 ọ dị ka ofu ya bịa eme ihe mere mmadụ bụ abịara enwe ka esi na ihe mere ha ji bịa mana ndị jere karịrị ọzọ dịka ibe ya ha wepụtakwara na ihe a m ga-ajụ ụbụ ha sịrị ka a hazigharị Naijiria ka Naijiria dị mma wee si na ha chọrọ ka onye isi ala wee gwa ndị obodo okwu ịgwa okwu ọkọmụ ihe ha chọrọ ọ ya ka mma kedu ka isi fọgodo nzukọ a na ndị a na-abịara nụ ihe mere na ọchị obodo Imo abịara na ọkwa ọchị obodo Imo ejero ndị ọzọ zitere ndị nọchiri anya onye steeti na-abịara adịrị na ha enwere ọkwa ọdụ ka ha enwere ọkwa onye nọchiri anya dịka Ọshụ mana ama na Imo bụ Placid Joko deputy gọvanọ ha mana na mbụ ya obi m so aṅụrị maka na ọ dị nnọọ ka ọ nwere ajụ jụrụ na ọgwụ ọ dị nnọọ ka anyị amere ndebe anyị ọgwụ ndị ndịda na Naịjirịa ọgwụ mana ekele ejikọ m n'ọdụ ka ọgwụ ahụ efechasị wee bịa ha wee jikọta aka maka na ya bụ na iche na nzukọ a ga-amịta mkpụrụ na ọ ga-amịta mkpụrụ ọ ga-amịta maka na since kamgbe ụmụ ndị a na-eme ndị South East Governors Forum a na-eme South Governors Forum a na-eme South West Governors Forum mana ịhụ na ha abịa jikọọ ọnụ ndị kwuru okwu si na isi na-abụ ka ofisi mma ịhụ na ama na ka ha bịa gbakọta ọnụ onye nke onye eweta atụmatụ onye eweta atụmatụ wee chịkọọ ya nwa bụ okwu wee sị ka ị ka ga-ezu na wee zọba mmadụ maka na ka ọ zuo edo ọ dị nnọọ ka ndịda Naijiria Abuja na-achọ ka ibu ihe gasara agasa mana n'okwu nke ajụ nke jụrụ ihe na ha kwuru efe ọ dịrị ọdụ n'anya maka na mbụ otozigo mgbe a ga-ahazi obodo a ịhazi obodo a ma ha kwupụtara na ịhazi n'ụzọ akụnụba ịhazi n'ụzọ ojii ịhazi n'ụzọ nke a ihe na-abịa onye ọbụla na-etiri mkpu ka ọ ka eme ya ka ọ dị mma nke bụ ha si nọ ka koitara gwa ya okwu ka ịgbara asọ oge erugo mgbe onye isi anyị ga-apụta wee gwa ya okwu ọ bụrụ ịgwa ya okwu site n'aka ndị na-arụli ọrụ maọbụ aka ndị ekwesịghị ka onye isi bịa gwa anyị okwu kedu ka a ga-esi wee mee ihe a na maka na ihe niile agarụ ịma tata bụ ụbọchị ndị ụmụnna anyị ndị Muslim ịfụ na ihe niile na-anụghị ntị na ma nke ngarụ na etu division ịfụ na ihe nọ ya na-agụpụta ya ihe na ihe na ndị anya bụ na kiri na-akwụ ya abụghị nke abụọ bịa mbụ maka na nke ha tụrụ nkịta na ọ dị ka ọ na ndị Igbo kwuo maka a na-asị ndị South nwa believe na onwe ndị bụ South bụ na ndị ọchịchị na tisalụ ndịda anyanwụ ụzọ na-abụ wee kpere South maka na ịga na-edo ana ndị edo na na-asụ Yoruba ịpụta ịga Warri ịfụ na efekwa na a na-aza elukwa Delta fọm Agbọ gbagote Asaba bụ Igbo ka a na-asụ
ịgakwa so efu na ihe na-abịa na adị masị na olugo mgbe ha ncha ma bụ sasato ma south east ma ka onye ọbụla gbakọta ọrụ megide kwuo ka ọ ghara ịbụchikwa na agacha mana anụna ihe ọzọ chọrọ gbanyekwu bụ na ụmụ ihe fala kwuru ya ọ sị fa ndị gọvanọ ha gba mbọ fụ na ka ihe nke a ka ọ ghara ịbụ okwu ekwucha ya na Abuja na Asaba emechi maka na o tego ha na-asị anyị na anwachikọ ndị na-achị efi ha gba mbọ fụ na okwu nke kwuru na-etinyere n'ọrụ. Amechi, ihe ọzọ wutere ha kwukwara sị ka anyị na-ebe anya bụ ka esi aha ọkwa na ndị nche na Naịjirịa ha wee kwuchaa ya wee sị na o wutere ha na achọ ka eme na-ekwesịrị ime onye na asị na anyị bụ ofu Naịjirịa na ekwesịrị iwere onye na-ewere iwu kibere ka eji aha ọkwa na Naịjirịa a ga-eweru na obodo niile na mpaghara dị iche iche. Chizzy, ka m gwa gị eziokwu, onye isi ala bụ Muhammad Buhari na-agwa anyị ka onye ọbụla ka anyị dị n'otu ka ọganihu na udo dị n'obodo anyị. Asị m kwuo, onye ọbụla ma na nwa amadi asụ na onye butere ihe na-eme n'obodo anyị taa. Amarụ m ma ịkpacha anya ma ọ ka o si wee chọọ ma ọ na ọ marụ ka ihe ji wee na-ekwu ha. Ihe ji wee na-ekwu ha bụ na o nwere ihe mere mmiri ji wee baa n'opi ụgbọgara. Ọkwa ndị gọvanọ kwuru okwu inye ọkwa ka enye ọkwa ka ọ ga-esi wee dị onye ọbụla mma na-eme nwa oke ka e mere nwa ngwere obi adị ha cha niile mma. Ihe a na-ekwu okwu ya bụ ihe ndị oyibo na-akpọ exclusion, government of exclusion, gọọmenti na-abịa na-akpapụ ndị mmadụ nwere ndị ha were n'ọha bụ ndị nwe obodo. Kedu etu a ga-esi wee si na mmadụ nwere ndị o nwere n'ọha ka bụ ndị nwe obodo? A na-ekwu ya n'ọnụ mana ihe a na-eme n'aka anya na-afụ. Ndị mmadụ na-eme biznes nke ha bụ ikpa efi, ndị ọzọ na-eme biznes nke ha bụ ịkọ ndị na-akpa ehi na-eme biznes nke ha bịa ha ekporo efi wee jee mebie ihe ndị na-akọ ugbo nke ha ji eme biznes ngara. Ekwu nwere ihe ha rụtụrụ aka n'anya ya mere na ha chọzi ka a na-achịgharị Naijiria bụ anyị cha niile nọ n'obodo ahụ ya. Mmanụ a na-egwute o nwere ebe a si egwute ya, eruo na Abuja eke ya. Mgbe a ga-eke ya ekecha eke ọkwa ka ha ga-esi wee na-achị obodo a. O nwero ndị onye Igbo nọ ebe ahụ agba mbụ ọtụọ n'ogwe, agba abụọ ọtụọ n'ogwe, naanị ogwe ka ha pịara aka. Ihe na-agwa gị ha bụ na ihe ndị gọvanọ kwuru bụ ihe ndị Naijiria niile ma. Mmadụ ha bịazi na aja egwu anyị okwu ka anyị abụ ụmụazị, ị na-asị anyị ka udo dị ka udo dị, mana oge waji aka ga-emebi udo. Ka m gwa gị, ọkwa efu na Naijiria emebibeghị bụ na ndị Naijiria chọrọ udo. Na Naijiria akwasabeghị kụwa ka akwa ọkụkọ bụ na ndị Naijiria chọrọ, ha chọrọ by all means ka obodo a dị n'otu. Ọ bụrụ na ọ bụ Chineke aka mana ndị ihe dị mma etu esi eme bụ ọ bụ na onwe ihe dapụta asị mgbe onye ọbụla nwere echiche ime ha pụta ka eme kọmpetishọn onye kacha mma ọrụọrụ anyị. Mana ebe anyị nwere ọtụtụ ndị mmadụ enye ndị ebe obi adị onye ọbụla mma. Ime mmebi obodo si n'obodo si onye ọbụla were nwayọọ, mba, ọ bụrụ it doesn't happen like that. Ọ dị mma, ọ bụ olu Amechi Ugwuele ka ị na-ege. Anyị na-ekwu maka nzukọ ndị na-achị, ya bụ ndị na-achị ala Yoruba, ndị na-achị ala Igbo, ndị na-achị ala ndịda ọwụwa anyanwụ anyị kwa na ụmụ agbata obi anyị ndị Aja Delta. Nzukọ ha mere na Asaba ka anyị na-ekwu ebe ha na-ekwugbasị okwu dị ọkpụrụkpụ na ọ bụ ihe a ka a chọrọ ka emee na Naịjirịa ka udo wee chaa. Ị nwere ike ijekiri anyị na Kpakpando TV, anyị nọ na YouTube ugbu a, jekiri iru ebe anyị subscribe. Izu ihe ọzọ ha kwuru bụ na ọdụ ụgbọ mmiri na nke nọ na Lagos eju na mere na ụzọ awara awara ebe a anaghị aga ya, ọ na-akpọchikarị. Ha tụrụ alo ka eje wegasịa ọdụ ụgbọ mmiri n'obodo ndị ọzọ na ndịda. Kedu ihe ị ga-ekwu gbasara Chizzy, ihe na ihe ndị gọọmenti kwuru bụ ihe mere eme bụ ife mere eme, mana ajụ a ga-ajụ onwe anyị bụ na ọ pụtara na enwere otu ọdụ ụgbọ mmiri ndị ọzọ
enwere ọdụ ụgbọ mmiri ọzọ, enwere nke dị na Calabar, enwere nke dị na Warri, enwere ndị enwere nke dị iche iche, mana ọ dị nọ ka gọọmenti na gọọmenti etiti uche ha niile na n'obi ha niile dị na nke dị na Lagos, maka marọ m ife kpatara a ga-eju eme na ife niile ga-abụ na Lagos ka ọ ga-abụ. O ju enye nsogbu na ụzọ Apapa Express Road na ihe nsogbu, mana sị ka abịa tụlee ya ịma oge ụfọdụ ọ na-abụ ndị gọvanọ kwucha oge ụfọdụ na-ebe anya n'ife a na-ekwu ka ịma na-eji ezi obi ekwu. Apapa a na-ekwu ebe ka ọ dị na kedu ife merụ na-eti mkpu ya o wee ruo kịta na-ebido wetiwe mkpu ya. Ihe mwa kwetere bụ na eziokwu na oge elugo mgbe a ga-eji wee mepe na nwe na ọbụrụ n'ime nọ enwere nke Port Harcourt on-airport na nke Calabar na nke Warri ya. Ọ bụrụ na gọọmenti ga-esi wee mee kafa na-alụ kafa na-alụ ọlụ ọfụma, ọ bụrụ na ọ bụ ihe kwesịrị nọ, mana o nwere na biko na enwetụ m obere ife dị iche n'ife nwanne nwoke kwuru wọshọt. Ịma ndị gọvanọ na-apụta na ha sị ga-asa anyị na ndị ọchịchị ndị a na-agọpụta ndị ọchịchị ndị sekuriti ọchịchị. Eziokwu bụ na oge ụfọdụ na-anya ọ dị n'ọka ọchịchị ka nchịkọwa ọgara ofu akwa, mana ka anyị ga-echefukwa na ọka nwere ndị saịdị a gbaratanụ ndị bụ ndị ndịda adịghị otu aka na agbagọdọ bifo aghọrọ ndị aghọgharị. Onye bụ chief of defense staff bụ nwanne anyị nwoke, onye bụ chief of ihe a na-ekwu ugbu a na enwe na-ekwu bụ na abịa na kọgharị dụka na ndị banya nọ n'ọrụ. ihe a na-ekwu ndị ndị ndịda ọnọ na ya ihe ndị na-achị ndịda kwuru na na-ekwu na ihe a kwuru adịghị na mma. 2019 2019 eme collection of the appointments by the federal government. Ndị ji ọkọchị mmụọ ji ọchịchị bụ ndị Yoruba ha ji 25%. Ka ihe na-ekwu na ihe nwa na-ekwu bụ ka ọ ghara dịka na maka na ka ọ ghara dịka ihe asụ na bekee federal character ọdịniwu ala onwebe gọọmenti na Naịjirịa mepere federal character. Ọ dị mma onye ka a na-asị ka na-akọghị dịka na ọkọrọ gọọmenti akọbido na onwe gọọmenti na ma gọọmenti ị na-ekwu na ya ọ dị mma otu asa ahụ ọdụrọ mma na mana ebe na-agbaji okwu mbụ na ihe ndị na-achị ndị sekuriti ọ bụrụ sọsọ ha ka e kwuru asị ma ka esi ahọ ọrụ ọkwa ọrụ n'ala anyị na ife njekwe na maka na ebe a ga-akpa na-akpatụ aka ebe ihe ama echichọrọ ikwu na nke izu a sị na m amara ihe na-ekwu ka izu kọwala anyị amechi ọ na-ekwu uche ama m ị na-ekwu uche nke gị, mana ihe na-achị ikwu bụ ihe na-achị ikwu bụ na etu isi wee kwuo na onwero gọọmenti nwego federal character nya bụ anyị mewezi etu anwa onye ọka ị na-cheru m onye bụ ajụjụ mbụ nna ajụ nke Igbo nna ajụ gị bụ ihe kachacha wee bụrụ nsogbu anyị nwere na Naịjirịa taa bụ nchekwa. Ndị na-afụ maka nchekwa bido from onye isi ala bụ President Buhari ruo na ndị bụcha polisi DPO Commissioner of Police ị na ya na-agwa gị asị kwuwe ebe a na-enwe ọgbaghara maka nchekwa tupu Boko Haram na ya niile abịa ebe a. Kedu ndị Igbo
nọ na polisi mana ihe izu na-ekwu bụ na ọka ndị ọzọ si megbu eziokwu izu kabinet ọkpakịta na enwere ndị Igbo na onye Igbo onye na-ekwu ndị nche onye Igbo onye nara ndị nche ndị nchekwa Jonathan ndị Hausa na ya, that is the security chiefs of the military. Mgbe Jonathan na-achị ndị Hausa na ya, ndị Igbo na ya, ndị Yoruba na ya, ndị South na ya, ugwu na ndịda na ya. Kedu ndị ndịda nọ na nke ndị ndịda na-asịsị na enweghị ndị nke ha nọ na chief of defense staff bụ ebe ka ọ bụ kedu mbọsị ọ bịara? Kedu mbọsị onye Delta State. Okay. Now the former chief of defense staff onye ebe ka ọ bụ chief of defense staff onye ebe ka ọ bụ onye Ọchụ steeti onye Ọchụ steeti cheru ka m bịa Chizzy izu a na-ekwu okwu mkpụrụ ebe ihe kwesịrị inwe mmadụ 10 ụlọ ọrụ ndị gbara ọkpụrụ the security service chief bụ president, vice president, minister of finance, minister of foreign affairs, na-aga the meeting. Now the president, the vice president, national security advisor, minister of defense, minister of police affairs, minister of interior, minister of foreign affairs, minister of foreign affairs na-aga minister of foreign affairs na-aga a na-ekwu okwu etu a ga-esi wee mee meeting maka security na South East. Kedu onye South East n'ebe ahụ nwere ike ikwu na-enu unu na-ekwu maka be anyị na-ekwu ihe na-asị ka eme o wee dị mma na be anyị oge adịghị ka anyị were n'okwu maka na ndị mmadụ chọrọ itinye ọnụ 09097711009 ndị ọzọ soro anyị tụọ maka na oge nwekwara ike na YouTube eje 09023111009 or 09097711009. anyị na-ekwu maka nzukọ ndị na-achị ndịda Naịjirịa, ya bụ ndị na-achị ala Yoruba ana Igbo na Niger Delta mere na Delta obodo Delta, ihe ha kwekọrịtara na ya ka anyị na-ekwu maka ya. Gwa m afọ gị na-ebi iche akpọ. Ekele gị, ndị ka email daalụ, tinye ọnụ n'okwu bee ya nkenke gaa n'iru ngwa bee ya nkenke. Abụrụ na tata bụ ndị gọvanọ anyị tata ka ha bidoro kwuwe maka ihe na-eme n'obodo anyị. Ọ dị mma, anyị na-akụrụ n'aka maka ka ha si wee tinye arụ ihe na-eme n'obodo. Mana anyị na-asị na ndị ndịda anyị na-enyere ọkwa, nwa onye ndịda anyị enyere ọkwa, nwa onye ndịda anyị enyere ọkwa. So onye ọbụla na-ekwu maka ya nwa ya kụzi ya, ọ ga-adị mma mgbe ị na-emegide mmadụ na-achị ọchị, ihe ọchị ka a na-achị anyị bụ ndị ndịda. Ngwa daalụ ka onye ọzọ tinye ọnụ. Afa gị na-ebi iche akpọ. Ekele gị, afa gị na-ebi iche akpọ sụọla anyị Igbo ghere eghe. Okechukwu gaa n'iru bee ya nkenke. Kama na na-amago na obodo a wee oshibo echetara m mgbe ọchịchị agbatara ọfụ krisi nzuzo ụmụ ọgbakọ enwe na Nike Link ọ tapere ọnụ gwa ndị Igbo na iji n'izu anyị na-achị egwu bụ ndị ga-ekwu iji gbuo onwe okirikiri. So na onye asịla na Buhari gbara ndị ga okirikiri frọk, ihe a bụ ihe mere ma onye ọbụla ama ị chetakwara ihe anyị na-ekwu? Ihe isiokwu anyị bụ nzukọ ndị na-achị ndịda mere na obodo Delta. Ihe a kwugasịrị na ya ka anyị na-ekwu. Tinye ọnụ ka ha si mee nzukọ ahụ ka anyị na-ekwu, ọ bụrụ nke ngige mere.
ọgbakọ ahụ emere bụ ọ bụrụ na ha ga-akwụdoro onwe ha dịka ndị na-achị na-abụghị ha kwuchie maka anyị maka a na-aghọrị ọ bụrụ na ha ga-akwụdoro ka gọvanọ ụdị ọrụ ugbo a na-enye ha ebe a ha jiri ekwuchi ike kwuo okwu kwugide data atụrụ ọkụ ihe na-adịghị mma a na-eme ihe ga-eme ha ha bụ gọvanọ ha mabụcha ngwa daalụ enweghị ọzọ onye nọ na studio ọ na-arụdo ebe ahụ ka ụlọ na-akpụ ya akpụ asị ya kwuofu onye Igbo na-akọnye n'ime mmadụ ngwa daalụ biko ịchọ kwuo echiche nke gị uche onye adịghị ya njọ cheta na okwu niile a na-ekwu ebe a na alụ niile a na-akpa bụ alụ ndị na-atụ ya ọ bụrụ echiche nke anyị na Solid FM ọkụ wee dị maka anyị na-ekwu 0909771 1009 ma ọ bụ 09023111009 biko ịchọọ itinye ọnụ n'okwu kwuo uche nke gị onye ọbụla na-ekwu uche nke ya abụ m Chizzy ị nwekwara ike ijekiri anyị na Kpakpando TV anyị nọ na YouTube ugbu a wee fụ ka anyị si emezi tozi nke gị ebe a afọ gị na-ebe iche akpọ ngwa gaa n'iru be ya nkenke ọ na-agba ka ndị a ji na ha ga-esi ihe ha ọ ga-emepụta ya dị mma karịa ka ọ dị maka na onye ọ nọ mana Naijiria ga-abụ ọkụ ebe ndị Amerịka tie ya ọnụ afọ gị na-ebe iche akpọ be ya nkenke ngwa Chukwudị gaa n'iru Chukwudị ọ dị mma afọ gị na-ebe iche akpọ ngwa be ya nkenke o ngwa tie ọnụ n'okwu be ya nkenke maka ha na-emebu ihe atike ka onye abụ ọ na-ewutakwu onye ọbụla ọ na-ewutakwu ụfọdụ ya na-esi mgbe amụ ya ugbu a ga-agosiri ikwu ya ụlọ ha gara ikwu ya eri oge a na-apụ ihe wee mebi abụọ mebiri ndị nzite ahụ a mebiri ọ ga-asị ahụ maka na ahụhụ dị ndị mmadụ ndị mmadụ mma ihe a na-aga n'obodo ahụ bịa abụrụkata ihe ọzọ ebi agụụ ndị n'ịtụ anyị eche eyiruchi azụ kama ya ga-adị mma ọ na-adị ọgụ onye eji wepụta naanị kwuo ekwuru ofe ụfọdụ amụrụ ya ọ ga-abụ echi maka na mmiri ji amụrụ ya ọ ga-ama n'ebe ọtụtụ ha bụ gọvanọ ọ bụrụ ha na-ekwutukwu ike na ha kwuru ihe ama mmeri ahụ ọbụrụ nke ka nọ ha hasịrị onyeisi ala ha ga-asị onye ha na-eme agụ ọmụma ọ bụrụ na ọtụtụ onye ọbụla ngwa daalụ ọ dị mma maka dịka oge anyị si adị m ka ọ bụrụ na ị ga-ebe ya nkenke bee ya nkenke ka anyị pịachibe ya biko ekene n'ụlọ daalụ anyị na-ekwu amaka ndị gọvanọ asaa nọrọ nzukọ gwa anyị afọ gị na ebe iche akpọ okeke ga-arụ n'ihu biko ọ bụrụ ma ndị South ọ bụrụ na Peter ka ọ tekere n'ụlọ good morning good morning daalụ izu ka anyị na-apịachi na nchịkọta gwa enugwu ihe ndị mmadụ kwuru ị na-anya ịfụ na nzukọ a niile ha mere na ndị ọchịchị dị iche iche so na ya nke a bụrụ maka na anyị nọ n'otu nke enebe ndị otu ndọrọndọrọ na-achị ugbu a bụ APC ndị isi nọ na ya dịka ruru asaa ndị bịara nzukọ ọ dịka asaa n'ime ha so na bịa nzukọ a anyị mere ekwu na Naịjirịa na nchịkọta okwu gị kedu ihe ị ga-ekwu ka anyị wee pịachibazie ya nchịkọta okwu m ihe na-ekwu bụ na ka ndị gọvanọ na-akọghị ibe na gọọmenti Asaba maka na anyị ma ọtụtụ alụ dị mma ndị gọvanọ mere aba ha tụcha ebe ahụ ekwule ka obere ọ dịka ihe Falana kwuru ụnyaahụ si na ka ọ bụ na-akwụcha ebe na-akwụkwọ na ga-eme ka maka ihe ị ga-ekwu n'ịdị n'otu ndị otu ndọrọ amebeghị ihe na onye ha nọ n'otu ndọrọ ndọrọ nke a na mana ha ji ofu ọnụ wee kwuo ihe ọ pụtara bụ na chi na-efe efo ihe na anyị na-eche na chi efogo mana na chi na-efe efo mana efe erugo ihe chọrọ ikwu bụ na obodo a ọ na-agba ọmụ ihe na-eme na Naịjirịa afụrụ m Naịjirịa n'anya ana ama m ọ bụrụ naanị m
mana ihe na-emebi obodo anyị bụ ihe ndị na-achị anyị anya na-eme. O nwere ka ị ga-esi na-emegbu mmadụ kama ofu ụbọchị onye ahụ ike kụnyesi na ọ bụrụ na ya na-anwụsị gbuo ya na ndụ ya dị adị mana maka onwere chọrọ ịnwụ ọnwụ mana ka esi eme ya ihe a niile ga-akwụsị mbọsị ebidoro megbu ihe kwesịrị ime eme nwa mmụọ dibịa egbu n'oke ma oke ama na ụma taa akpa dibịa. Ihe a niile ga-adị mma na ọ bụrụ na emewe Nsukka aga n'iru maka ka m gwa gị bifo ha pụtakwuo ihe ha kwuru ha ma ebe ndị ha na-achị na-eche ka ha ruo. Ịma ihe a na-agwa gị ha bụ ka emekwata obodo a ka emekwata ya ma ebe ha niile dị ya bụ constitution ọ kwepụrụ iwu obodo anyị ọ bụ na ahazigharị iwu na-achị obodo a bụ constitution anyị onwekwa ebe anyị na-eje ebe a bụ ihe niile gbadoro anyị n'onu ebe a ka ọ dị. Ụmụ ha na-asị si megharịa Naijiria ka e wee megbute onye Hausa megbute onye Yoruba megbute onye Fulani mba ka emegharịa anya ka onye ọbụla wee nweta ihe ruru ya ka o bido onye ọbụla mma. Ọ bụ olu Amechi Ugwuele nke na-akọwa ihe na-eme n'obodo dịka o si akọwa ya ọ na-ada mgbe n'ụlọ ụlọ anyị na Solid FM bụ ịnụchara nnụkwara onu Izuchukwu Ekweke onye nta akụkọ na-akọkwa ihe na-eme gbaa n'ụlọ ụlọ anyị ebe a. Okwu niile kwuru ebe a na ndị niile kpọrọ akpọ na aka isi kpaa ya bụ echiche ndị niile kwuru ọ bụ echiche nke anyị na Solid FM ọkụ wee dị maka anyị na-ekwu anyị ata na akị ji eze ya bụ onye mara asụ ya sụọ n'odo ịmakwa na-asụ ịchọ ebe ka gị mma sụọ ya gwa m emegide na nwa mmadụ ma nwa mmadụ emegide na nwa mmụọ. Onye na-achị ịnọ n'ọrụ ma ihe ndị obodo na-achọ ka udo wee dị udo ka anyị chọrọ na Naịjirịa. Abụ m Chizzy anyị jee kirie ihe niile nke anyị kọrọ na ka anyị si kọọ ya na ije na Kpakpando TV ruo ebe a sọbskraịbụ n'okwu akpụ n'ọnụ ọ bụ ka anyị si eme olukọrọ n'elekere anyị 4 nke mgbede mbụrụ oche eme ya na Kpakpando okwu anyị ji na Kpakpando echi chebiri anyị. Abụ m Chizzy anyị ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma ka ọ dịnụ onye mara ihe na-ese okwu ya mere ya. Abụ m Chizzy anyị ka ọ dịnụ obi jọwụrụ onye Igbo ọbụla ka security chief. Nobody na security chiefs comprise of Minister of Foreign Affairs